So I know where I got you. I got no fear. We are. We are already like a little bit. We are last year. I know you. Was all groups as I can do. So I got to go for you. So I went as you. I can you. When I do it. When I couldn't get you know what I'm going to just say about trying to Achala when
Chukwu aka ga-akpa isi anyị na ụmụ na-ejima ịtọ ọzọ bụ ejima na otu aka Chineke ga-esi emeli ya na ya na di ga na-eje eje na-abata anya ndị ajọ mma na ajọ mmadụ ama fụnata ha ọ ga-adịrị ha na mma na Mọnde ọ ga-adịrị ha mma na Tuzdee ọ ga-adịrị ha mma na Wednesday Thursday ọ ga-adịrị ha mma Friday ọ ga-adịrị ha mma Saturday ọ ga-adịrị ha mma Sunday bụ for their celebration in the name of Jesus. I represent ya. Where I want answer. I know when they live in your life. Where's the God that you are Jesus? Okay, I'm from Barista Livingston Okeke. Livingston Okeke. I know so you know you be cable. I'm on Uru Amado Yoruba. I see welcome. Can you hear again this night we am to die to you. Okay. When you pack classmates in secondary school. So them was senior prefect now local boys, now was senior prefect now local girls. So I tell them because they here on work on a here killing me. Where's the Gambia? I can say I was so much now about for. The cable, you will go, you can go. I'm not going to go away. I'm not going to go away. I don't know why. I'm not 20 years. I don't know if I should make it. I'm not making it. I'm nice again now. I said no. You're never ballistic. Welcome for coming. Thank you very much. I like to make why I fucking found it. That's another job. That's another job. I can't get you talking to you soon night forever. Can I bring anybody soon as that download it? I see a dog out there. I should not have been I come and I'm not going to beg you. I can't go in the Zoom night to my car. On the mountain, Tabo. So now, event to Adiano, and you go now. Quer ver aqui nisso mais na parte que eu tô
mụ na ha ehike ike nke mbụ na onye nke na-eme mmemme tata na abaghị ka ọ nọ dị naanị ya anụ bụrụ ezigbo onye nwoke tupu ọnwụ wee gbuo ya ya ka ha ji ekele nwa n'ụbọchị nke tata ọnwụ ya zichekwa nchekwa m na-ekwe m nyekwa na mma ebe a taa ka e nwere aka nwere anya osi Kedu ekpere gị n'isi ụmụazị na-abịa Chisom ụbọchị tata? Ekpere m na n'isi ha na nwa mere ihe nne na nne ya mere agba ekpere m
Bible says Abraham why you meet one on an exile? Why meet? Why we say that silver and gold they have nothing, but remember I will peace. Why you know why ever that peace without no? So I wish you well. When you're not here, you are not going to get more of it. Amen. I say good luck. I you know, since you let that from them, I'm a comrade in somewhere. I'm always in another village or
ahụ na-eme omume ya ka anyị ji wee nọ ebe a onwe ndị ọzọ abụrụ anọ m na ndị acha adịghị n'ọnwa mgbe ozuru onye ndị acha nwere ka ha nyofuru ibe anyị so na ọ ga-adịrị bara mma acha na ọrụ ukwu nwata nwaanyị ruo ebe ji rube isi mụọ nwoke mụọ nwaanyị mgbe ọrịa ya na-eme wee na-adaba ọ na-asụ ha adịrị ha mma ndị bịara ebe a ha na-ana ana ụkwụ aja anaghị amakarị ka ha ji wee otu anyị nwere ka ọ dị aha chukwu na ndị ala akụ nwanne n'ibe anyị onye eze nnaja ka ezigbo onye eze nnaja anyị siri nnọọ ọ bụrụ ụmụ nwanne m ndị na-anya aka ego nke a ma yọnga brọda ọfịa flak onye ka ma yọnga brọda Igbo Nzangidela secretary of all secretaries Apa Marriage Rite Ritual. Aji mo buag no. Umi hu si tembiri. Ai na sing no. No bo sta na begi. Yes, makana etunde hakasi emife. Igo Offor le mesi. Go ti gbe ko. Keri figa wa tata ino bu no. Abamuko ka na agba. Onwo nwanne. Keri figa wa ai. Ezi okwu na. Yemwe ku. Tata maka enyi kwa tata maka bụ na past 4 years I know also try the tata remember I made your all cross go to us no maka ọ other is ori hinye chukwu ekene bụ tata bụ 28 or 21. Rest of the credit. Then you can see me. Our nigga, bon wagon, dear. Then I buy him to the Offor. Tell him the money again. The one I do have an event. There was a very fair. When you have the water, that's not a Hanama. Here, cocky, young women. You can do mine. I got to zook him to Zuli. What am I? What I'm walking? If I get this on my alcohol, let I go. I don't know the muddy. It was hard to know. All the cover. Oh, you didn't mean all the job. Why pay a room you? You tell the Naka. Look at what you. We take a Naka. Could call down the Harry. But in the Bahama, Hagazuma, Mas Walker. Ice now, Nankabuzo, really. Whenever you see more than Dr. Farmer, I can cool. I can cool. So I'm Romaka. It's not Macana. I'm not TV. The Forafo, oh, but I can squat Hantanine. I was in a Macande Forafa. It's your Macani walking, also no I get you. It's what now, okay, what I know. I looking to wine. I had no was none. I was right now. To the one I fed to you. What you walk on for me who's in the middle. What you walk on me who's in the middle. Me who's in the middle. Money work out is. Before money work, I would decay. And I go look one. So the good of money. I say no. Me is the Dembili. I found the Messi Apostle TV energy bonnet. Him no now back and fly. My mind because he why I fay. None yet to you. Okay, I found before when is the boy. Yeah, you are business. Okay. We can buy a member no bostana. Okay. Wow, that's over some. The line, in a wine, Chisom Ezepue, Rite Igbankwu
tata so ya bụ ihe anyị na-etata. Enwe ike ịgwa afa onye Cynthia na-anụ na ebe onye ọ bụ. Okay, nwa m nwanyị Chisom Sylvia. Okay, sorry, Sylvia. Yeah, Chisom Sylvia. Onye na-anụ ya bụ Arinze Orekie, Paul Orekie. So, ada onye Achala ka ọ bụ Northern local government area of Anambra State. Okay, enwe ike ịgwa ka obi si dị gị n'ụbọchị tata nọ? Ị na-ajụkwa m ajụ, nne obi bụ m sọ aṅụrị, n'ezie obi bụ m sọ aṅụrị n'ihi na Chineke mere anyị ihe ọma tata mma. Ịmagonu mgbe mmadụ nwụrụ nwa ya wee jee ije dị ihe ọma ka ọ bụ. So obi bụ m sọ aṅụrị n'ụbọchị tata mma n'ihi na tata mma ka anyị kpọrọ nwa m Chisom wee nyefee n'aka Arinze Paul Orekie. Ka ndụmọdụ ya enyezi nwa gị nwaanyị ka ọ na-aba be dị n'ụbọchị tata nọ? Ya, as a mother, ihe m na-agwa nwa m nwaanyị onye nke na-eji ije dị tata nwa ọ bụ na olu obe di ya ka o were obi ọma ọ bụ na olu obe di ya ka o were obi ọma wee bata na be di ya na di ya na-ebi ọfụma ọ na-elube di ya isi na-elube ndị nne na nna di ya isi welu nne na nna di ya dịka nne na nna nke ya nwa otu ahụ o si wee hụ m n'anya ka o sote wee fụkwa nne di ya n'anya fụkwa nna di ya na ndị be di ya niile n'anya ha na ha na-ebi ọfụma ọ mara ihe ezigbo ihe ndị anwa niile m kụziri ya while growing up in my house ka o wepụta ha welu ha wee na-aga welu obiọma wee na-aga na-ekpekwa ekpere nwee ịtụ egwu Chineke n'ime ndụ ya ọ ihe m na-arịọ so that at the end of the day marriage ya bụrụ a very successful and a very good marriage because no one bụ the builder of the home. Ka ị na-agwazi your son-in-law? Okay, my son-in-law Arinze, ihe m na-agwa ya bụ otu a m were nwa m wee ha nye ya n'aka tata na marriage ka ọ fụ ya n'anya maka na Baịbụl gwara anyị wee sị nwoke ọbụla fụ nwunye ya n'anya nwaanyị rubere di ya isi so m na otu a m were nwa m nwaanyị Chisom wee nyefee ya n'aka m na-asị ya ka ọ fụ ya n'anya ka o were ya dịka a part of him because na ihe Baịbụl gwara anyị na nwoke ga-arapụ na jekwuru nwunye ya na ya bụla ofu otu ahụ o si wee fụ onwe ya n'anya ka osikọta wee fụ nwa nwaanyị n'anya na-eme ya obi ụtọ nwa m nwaanyị na-emekwanye m obi ụtọ because m aka n'ikwu aka aka onye nna ya ka o lelu m nwa m nwaanyị anya metụ ya mma nwa m nwaanyị na-enwe aṅụrị being his wife na onwe ya na-enwekwa aṅụrị being my daughter's husband ka ha wee bili ọfụma n'udo na ụlọ. Kezi ekpere gị n'isi ha na-abụ n'ụbọchị tata? Ka ekpere m n'isi ha na-abụ ka Chineke nna bịa were ọnọdụ n'ime ndụ ha ka Chineke gọzie ha n'ụtụtụ n'ehihie n'abalị gọzie ha na-eke oyi afọ nkwọ otu ndị Igbo si ekwu ya ka Chineke bịa nọnyere ha ka ha bie n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla ka ha bie n'ịfụnanya ka ọ ga-abụ marriage ha emesịa marriage ha abụrụ marriage a ga-eji na-eme ọnụ marriage ọ ga-abụ apụta were na-ama ezigbo atụ ọhịa na-ekpekwara ha ekpere ka Chineke na-agọzie ha nye ha ọmụmụ nwoke nye ha ọmụmụ nwaanyị ọ ga-abụ mgbe ọbụla ọ hapụrụ abịakwa m nsogbu nwekwa aṅụrị ọhịa nna ya na ha ga-ebi ọfụma ana m ekpe Chineke nna ga-emere ha ebere nọnyere ha ọpụpụ ha na mbata ha niile ihe ọbụla ha na-eme to make ends na Chineke ga-agọzi ya so that at the end of the day onye ọbụla onye mgbada ga-enwe aṅụrị and ekele wee bụrụ nke Chineke n'aha Jizọs. Amen. Daalụ rinne. Okay. I know. Thank you so much. I'm very happy today because in fact this is my day because all kind of woman is so I'm very happy and ekenekwana Chineke na onye mere ka ụbọchị tata golf maka ihe niile golf ma Chineke na-akpọta ndị niile bịara na ha bịachakwara n'ọnọdụ so wee bụrụ ihe inye aṅụrị nyere m bụrụkwa ihe inye otito nyere Chineke ma so ana m asị Chineke na onye mere ka ụbọchị tata dị mma gaa otu o si wee ka ekele niile dịrị ya n'aha Jizọs. Amen. Anyị na-ekene ka ị chetakwala ihe na-etu gị. Afa m bụ Ife nwa Ezepue onye nke ejiji sensi. Mụnwa Messi Apostle TV onye na-eje ebe ọ na-eme na ọgwụgwụ na yes anyị nọ tata ebe ndị Ezepue obebe ndụ ebe ihe niile mere taa yes agbamnkwụ ka emere ya ndị Achala mere ebe aba n'ụlọ ada ezinụlọ Ada Apaka Chisom ka agbamnkwụ ya taa ọ bụ ihe ọ nyere ezinụlọ because many years back enwere ụdị
mmemme a n'ezinụlọ so mmemme a na-eme akwamozu Chineke wee sị na a ga-eficha ezinụlọ anya wee were agbamnkwụ wee weta ezinụlọ a wee rụọ anyị sị ka Chineke nara ekele ndị ezinụlọ anyị si n'ụzọ erugo ọ bụrụ na adị ụmụ agbọghọbịa na-anụbeghị 20 n'ezinụlọ n'aha ha 20 anụsiti n'aha Jizọs onye na-apụ igwe esiri onye na-apụ igwe esiri Chisom emepeghị ụzọ erugo na ekele ndị niile gbara mbọ maka mmemme agbamnkwụ a na ọ ga-adịrị ha ọkachasị ọnwa Ezepue onye nke gbazuo agụ gbazuo eke efu ihe niile adị na mma bikos na nwoke mebiri ka ọ bụ is not easy ofu onye gbara anyị sị na ọ ga-adịrị ya mma nwunye paka ọ gbanyekwara ndị niile gbanesịrị ndị bịara abịa kelere unu ndị ọga na ndị ikwu nne bịara ndị ụmụnna bịara ndị ikwu nne ọnwa bịakwara yes ndị ikwu nne nke nwaanyị Chisom bịara dịbe mmụ ya ndị ụmụnna zuru ka ha zuru ka eze azụ so n'ihe niile gara ọfụma ndị Achala ha juru ebe niile ha bekwuru ikem emekwuru show ebe a ọzọrọ nwa eji aga bụ ihe ọṅụ bụrụ ihe mmeri ọghọmzi ihe ọzọ anyị nwere aka m na-esi mee ka anyị nọrọ ya na mmemme ezinụlọ na nwa aṅụrị mmụọ na mmụọ Jizọs name anyị na-ekelezi ọnwa Ezepue kelezie ndị mmadụ ndị bịara n'ife Besi Apostle. Akabla azụ mgbakọ. Yes. Arinze unu. Emezi kita international global. Yes. Yes. Arinze unu maka ewere ka ihe adịrọ possible ebe gị ọdị possible. Aka m na ndị be anyị na-eji eri amosu ije mkpọchiri mmadụ. Ma ndị ọcha wetara amosu wee na-eme sayensị and teknọlọji. Ịnọ n'ebe anụnwa ị na-afụ ndị mmadụ afụ n'ogo na-anọ n'ebe anụnwa onye n'obodo ebe ị na-afụ ihe dị okwu emeghị tata afụ n'anya anya bụ sayensị ndị ọcha wetara anyị ya bụ ezigbo ihe dị mma nṅomi ndị be anyị were m ajụ ihe osata akara ajụ ihe ya echebe ezigbo ihe ọ ya eme ka ọ wee bara ya maka na ajụ ihe ọ dala asịrọ ụra gị na-eme kịta ọ ya abala gị ihe na-esi n'ike na-aba n'ike obere oge ebe asị ya na nwere ihe ọbụla n'ụwa anụnwa bụ ịdị focus in life ị na-emove ịtago ka ọ na-ekwado n'ihe na-eme ịta na-eme ya nkọsị nwere majike ọzọ Chineke gwara anyị na ihe ọbụla anyị tetara aka ọ gaghị eso ya ịtago so nke anyị na-eme ngwa eji eko ọmakọrọ ya nke anyị ji eko ọmakọrọkwa anyị so a na-esi na Chineke pụrụ ime ihe niile gịrị eluigwe na ala onye ọbụla na-akpụ n'ala anyị kere gị n'ụbọchị taa o gosiri afọ ome ya n'ebe anyị nọ n'obe zuru na anọ wetekwa ọṅụ n'ezinụlọ na ọṅụ ebidogo adịkwa n'ezinụlọ ọ ga-adịrịzi gabaziara ha Jizọs ụmụazị na-aba anụnwa jikọrọ ọnụ dịka dị na nwunye a sị na abụghị m si na ha amụta ozuzu oyi ihe ha ejuzi ụmụ ha ya akọrọ ha amụta nwa nwa amụta ibi ya anyị nwanụkwanụ a ga na-ewetakwa anyị na-enyekwa anyị penshọn anyị wee na-erikwa ka anyị nọ so anyị resị na mmadụ niile nọ n'ebe a nwa bịa tata a na-ekele Chukwu n'isi ya na Chineke gọziri mmadụ niile onye ọ na-ewepụtara oge ya napụ ihe ọ na-eme ya bịa nọnyere anyị n'ụbọchị taa Chineke anọnyekwara ya n'ụbọchị nke ya ọ na-asị na anyị kelego Chukwu na mmiri ozuzo o wetara tata na mgbede a o gosi na ngọzi ya showers of blessing ka o wetara taa God of Israel, I was in all sign of perfection of that marriage. Even a woman, I did what I'm where I will give Jima. I'm actually a good amount. I will give Jima. So now Jima, ya by any hand. Amen. So, and that's true. What goes away money? Money never tata. Manaka Abiano, Manucharabiano, years of which you are taking money. Na okwu niile ji wee bịa na nke anyị ji wee na-akarị ụra ha Jizọs ndị na-esi wetara aka na bịa na Chineke nọkwa onye ọra anachi ya
n'udo na enwere nsogbu n'aha Jizọs Kraịst were nwa asị ka udo chia n'ime ndụ anyị niile n'aha Jizọs Kraịst were nwa daalụ nne